Akwụkwọ nke Hagai isi nke mbụ. N'afọ nke abụọ nke eze Darius n'ọnwa nke 60 n'ụbọchị mbụ nke ọnwa ahụ, okwu Jehova bịakwutere onye amụma bụ Hagai site n'aka Zerubabel nwa Shealtiel onyeisi Juda na Joshua nwa Jehozadak onye nchụaja sị, otu a ka Jehova nke usu ndị agha kwuru sị, ndị a na-asị, oge erubeghị iwu ụlọ Jehova. Okwu Jehova wee si n'ọnụ onye ozi nke onye amụma bụ Hagai bịa, onye sịrị, oge eruwo ka ndị unu wuo ụlọ Jehova. O ruola ka unu biri n'ụlọ unu ndị gbawara agbawa, ka ụlọ a wee bụrụ nke agbahapụrụ agbahapụ. Ya mere, otu a ka Jehova nke usu ndị agha kwuru, chebaranụ obi unu echiche. Unu ahawo ọtụtụ ihe, unu wetakwara ntakịrị ihe. Unu eriwo ihe, ma unu ejughị afọ. Unu aṅụwo ihe ọṅụṅụ, mana unu eyighị uwe afọ. Ma unu anọghị n'agha. Onye na-enweta ụgwọ ọrụ na-etinye ya n'akwa mkpe gbawara agbawa. Otu a ka Jehova nke usu ndị agha kwuru, onye na-enweta ụgwọ ọrụ ya na-etinye ya n'akwa mkpe gbawara agbawa. Jehova nke usu niile nke ndị agha sị, cheenụ echiche n'obi unu, gaanụ n'ugwu, weta osisi ma wuo ụlọ a. M ga-enwe obi ụtọ n'ime ya, a ga-enyekwa m otuto, ka Jehova kwuru. Unu chọrọ ọtụtụ ihe, lee, ọ dị ntakịrị. Mgbe unu webatara ya n'ụlọ, afụkwara m ya. Gịnị mere ka Jehova nke usu niile nke ndị agha kwuru? N'ihi ụlọ m nke tọgbọrọ n'efu, unu onwe unu kwa n'ihi ya, ụlọ nke ya. Ọ gbochiri eluigwe n'elu unu ka igirigi dị, ala egbochiwokwa mkpụrụ ya. Akpọrọ m oku ka ọ kpọọ unu n'elu ụwa na n'elu ugwu, n'elu ọka, n'elu mmanya vaịn, n'elu mmanụ, na n'elu ihe niile ụwa na-emepụta, n'elu mmadụ, n'elu ehi, na n'elu ọrụ aka niile. Mgbe Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jehozadak onye nchụaja na ndị niile fọdụrụ n'ime ndị mmadụ nụrụ ozi nke onye na-agba ọsọ otu onye, Jehova Chineke ha, na okwu Jehova zitere ya, ndị mmadụ ahụ bụ ndị ozi Jehova dị egwu wee gwa ndị mmadụ okwu n'ozi Jehova sị, anọnyere m unu, ka Jehova kwuru. Jehova wee kpalie mmụọ Zerubabel nwa Shealtiel onyeisi Juda, na mmụọ Joshua nwa Jehozadak onye nchụaja, na mmụọ nke ndị niile fọdụrụ n'ime ndị ahụ. Ha wee bịaruo ọrụ n'ụlọ Jehova nke usu ndị agha Chineke ha. Akwụkwọ nke Hagai isi nke abụọ. N'ọnwa nke anọ na nke 20 n'afọ nke abụọ nke eze, na ụbọchị nke 20 n'ọnwa ahụ, onye amụma Hagai bịakwutere na-ekwu okwu Jehova site n'ọnụ Zerubabel nwa onyeisi kacha elu nke Juda, na Joshua nwa Jehozadak onyeisi ala, na ndị fọdụrụ n'ime ndị mmadụ, na-asị, onye fọdụrụ n'etiti unu nke hụrụ ụlọ a na ebube mbụ ya, na dịka unu si hụ ya, ọ dịghị ihe ọbụla n'anya unu. Ma ugbu a, nweenụ obi ike, Zerubabel, ka Jehova kwuru, ka obi sie gị ike, Joshua nwa Jehozadak onye nchụaja, mekwa ka obi gị sie ike, n'ihi na mụ onwe m nọnyere gị, ka Jehova nke usu ndị agha kwuru. Kwekọrịtanụ mgbe unu si n'Ijipt pụta, otu a ka m ga-esi kwere n'okwu m kwere unu na nkwa. Mmụọ ga-anọ n'etiti unu, atụla egwu, n'ihi na otu a ka Jehova nke usu ndị agha kwuru sị,
N'oge na-adịghị anya, m ga-ama jijiji eluigwe na ụwa, oke osimiri na ala kpọrọ nkụ. M ga-akwalikwa mba niile, ọchịchọ nke mba niile ga-abịa. M ga-ejupụtakwa ụlọ a n'ebube, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. Silo bụ nke m, akụnụba bụkwa nke m, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. Ebube nke ụlọ nke ikpeazụ ga-adị ukwuu karịa nke mbụ, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. M ga-enyekwa udo n'ebe a, ka Jehova nke ụsụ ndị agha kwuru. N'ụbọchị nke anọ na nke 20 nke ọnwa nke 9 n'afọ nke abụọ nke Darius, okwu Jehova bịakwutere onye amụma Hagai, onye kwuru sị, ọ dịghị ihe ga-eme ka mba niile dị ndụ, ihe niile ga-eme ka ha dị ndụ. Nke a ka Onyenwe anyị kwuru. Nke a bụ ihe Onyenwe anyị nke ụsụ ndị agha kwuru. Jụọ ndị nchụaja ajụjụ gbasara iwu ahụ sị, ọ bụrụ na onye ọbụla eyi anụ dị nsọ n'ime uwe ya, metụkwa uwe mwụda ya aka na achịcha maọbụ ite maọbụ mmanya vaịn maọbụ mmanụ maọbụ nri ọbụla ọzọ, ọ ga-adị nsọ? Ndị nchụaja wee zaa sị, ọ bụrụ na onye rụrụ arụ emetụ ihe ọbụla n'ime ihe ndị aka, ọ ga-adị nsọ? Ndị nchụaja zara sị, agaghị ekpughe ya. Hagai wee zaa sị, otu a ka ndị a dị, otu a ka mba dị n'ihu m, ka Jehova kwuru, otu a ka ọrụ aka ha niile dị. Ihe ha na-enye n'ebe a adịghịkwa ọcha. Ma ugbu a, biko, tụlee n'uche unu site taa na tupu, ọ bụ na tupu etinye nkume n'elu nkume n'ụlọ nsọ Jehova. Tupu ihe ndị eme, mgbe unu rutere n'ọbụ ihe ruru 20, naanị 10 dị. Mgbe unu bịarutere n'igbe mmanya iwepụta ite 50, naanị 20 dị. Eteela m unu unyi site n'anụ uzuzu na ebu na akụ mmiri igwe n'ọrụ aka unu niile, ma unu atụgharịkwute m, ka Jehova kwuru. Biko, tụleenụ n'uche unu site taa na tupu, site n'ụbọchị nke anọ na nke 20 nke ọnwa nke 9, ya bụ site n'ụbọchị e toro ntọala ụlọ nsọ Jehova. Tụleenụ ya uche unu. Mkpụrụ osisi ọ ka dị n'ụlọ nkwakọba ihe? Osisi vaịn, osisi fig, osisi pomegranate, osisi oliv amịbeghịkwa mkpụrụ. Site taa ruo taa ka m ga-agọzi gị. Ọzọ, okwu Jehova ruru Hagai ntị n'ụbọchị nke anọ na nke 20 nke ọchịchị Zerubabel onyeisi Juda wee sị ya, gwa ụwa okwu, m ga-ebibi ocheeze ya, m ga-ama jijiji eluigwe na alaeze dị iche iche. M ga-ebibi ike nke alaeze ndị mba ọzọ. M ga-ebibi ụgbọ ịnyịnya na ndị na-agba ha. Ịnyịnya na ndị na-agba ịnyịnya ga-ebibikwa. N'ụbọchị ahụ, ka Jehova nke ụsụ ndị agha kwuru, m ga-ada onye ọbụla site na mma agha nwanne ya. Zerubabel ohu m, were gị nwa Shealtiel, ka Jehova kwuru, m ga-emekwa gị ka ị bụrụ akara, n'ihi na ahọpụtara m gị, ka Jehova nke ụsụ ndị agha kwuru.